receive the Olegiena. Also be real, Nataba village, also be real. And I got here now. Thank you very much. Now, let's all of us get ready and get prepared for the return of Onye Eze Jesus. I can show to worldwide. Anambra State. The information reaching me now, which is from my trusted people and from her sister, in a hospital, and then hear some obele touching. I can walk away. For some of you, go to a muchioma idiot. Abansi abadete. No geji ndakasi yohonse. Say nam. So, you na the na network ekwelom. So, according to information what I phone to that prophetess only mama say prophetess or prophet or bulonwa. Onwa as a prophetess is back. No chiyatago. So let us wait for the return of Onye Eze Jesus. And Onye Eze Jesus no way ya. Thank God, thank you very much. And if I man you go see ndabo your friend. Ndabo your friend and ndabo your friend. Ke man that gena fa na eriko. Because ọbụlụ ndị niile na-amụrụ ya amụ ka ife na-emere na adị mma because onye ma mmadụ na-egbu ịghọta agị na mmadụ na-amụrị atọ ya bụrụ ya bụ na onye afọ n'anya no like ya ịghọta. I thank God that by the special grace of God ihe niile ya ezosi agbacha, and that is what I'm praying ka o zosie ka ọ gbacha. And ama na ọ ga-adị so difficult for you because before ya mee Onye Eze Jesus apụgo na social media. Ọ kpọ nsị na ya apụtazi na Facebook ọzọ. After 1 month, ọ gbasịrị ndeten. Wee know the story. So, for the fact na ịpụgo na Facebook, ife made wee mee, I'm kaya get me in touch with you. Ma gwa pụtakwa na Facebook ka ịkọwala anyị ka nya bụ ife si wee mee because we need to know. Because ọsọsọ ịpụrụ ikwu nke bụ eziokwu ọ gị ka ife mee gị maka o si mee. And again, my like ke happy go onye ọbụla ntị ife onye ọbụla na-akọpụtakwa online rụbakwa ọrụ ya kọpụ ntị ime ọrụ ga alụ baka ma advice nwezi ike inye gị bụ ịmalụ nke bụ eziokwu na-ekwu ịma nke enye gị bụ nke why and onwegodu nke nwa na-enye gị n'anya fụ na ọ dị big too much apụta na kwuo maka ọ bụrụ mmadụ niile na-amụrụ gị amụ ka ife ọma na-adị mma onye ma mmadụ na-egbu ya na-aghọta ihe m na-ekwu na so I pray just that from people ebe kusigo your sister kwukwuo ye ogosi yes the fa na-ekwu bụ m eziokwu ịghọta. Chakwa kambian I need to remove something. How do you go now? Confirm. So, as I was saying, reportation online oketa anya sai emo oluwa afu akpo geke ebia luwa ifesi ye na aluwaga e hapuzi onye nwa no se onye nwa no we na ase ho all these people here for na fa adulu ezigbo mmadu ị na-eje anwụ ụtọ enwudebe fa ụtọ n'ifugonu ka o si adị na mgbe ọ gbaju ụdọlụ ị ga-amazi n'ebe fa nọ ịghọta. Ụzọma Peter anụ ọfịa inside na-ekwu okwu gị nwa nọrụkwu online ọ na-akọgịrị ka ife chido na the one time for ndị awa dị ka ọnụ because ọ bụ na enwe aka ọrụ ya nọ na my live video ọ na ya abụla ofu ịghọta. For the information have reached me most especially from her sister as you know n'ụlọ ọgwụ kịta ọ na-take some treatment. Are you getting me that he is back and I'm happy? For some of you now do mokongu kedebe Onye Eze Jesus no potagokwa this or that. Ona anugo the latest news no potakugo. So
and I'm still hoping na Onye Eze Jesus ka ya pụtakwa online one day, pụtakwa gwa anyị ka o si wee je. Because I know that so many of you na-ekwu na arrange na ndị kidnap anwụghị ya. Ụfọdụ sị no kidnap his own, no plan his own kidnap. Nwere ife onye ọbụla na-ekwu for her. It's only Onye Eze Jesus ya pụtakwa anyị ka nya bụ ife si wee mee. But for now, mmekwu ebe a na ife mbịa isi ya unu bụ good news unu gotu. Good news unu gotu from her sister. Unu n'anya ife nti ebe a unu ga-afịa direct from the chat from her sister. Are you getting me? Yes, I'm happy. Onye Eze Jesus, I pray afụbe nge n'anya m na-abụ, but I pray na eziokwu na-epụtagbu. Mana ọ bụ na-epụtagbu epụta nke a anya saa. If not for anything, maka me say bulu this your ministry. Opu ye bugari mueto Asaba. Bupi ye bupu. Because onye amụma da deal na nne. Otu ino na eme amụma ya na ayala bụrụ mmadụ niile ya like. Are you getting me? Bụrụ mmadụ niile ya like. But ihe na-atọgodo m obi ụtọ bụ finally you are alive and you are back. You are alive and you are back. Healthy and strong. So that is all I have to say. Ndo best TV can block good. See na my page is super. I'm off here. I'm on a page build now. Come on, go and build your own page. If you were on my own page, rubbish. Ala na also no chicken see block ozigbo. I'm maybe there's a block on that. Very good. Man, no one has on my blocking. Call nonsense. So to end my live video because you know so I can block you immediately. Tell them. Call nonsense. On open na call rubbish here. Pia blocking ozigbo. Na odom na mbala. When I like leaving them, get out from my page. I didn't beg you to come. After you, onye mwegidi if na to 300,000 followers. So I'm not need name exist. Only you akarenge. I'm not name. In short, your view and where before now contribute to Nandum. So if you talk nonsense, I block your smelling acts out of my page. You don't know my page I did what do monetize it. So now your views now go. So just like I'm saying, I'm happy. I'm happy. I'm happy. I'm happy. I'm happy. Yes. But the fact no them don't let's wait for the return of Onye Eze Jesus. Ọbụlụkwa ma Onye Eze Jesus ọ ka ya chi ya takwa lụbakwa ezigbo ọrụ ọ na-alụ ọ na ya na-eme my brother bụ dai ile ahụ ezie ike ile adịghị my brother ike hey alume. So just like I'm saying congrats Nagazie. Thank you very much. For now, saying congratulations to my new car. Because they go on no. Imani, onwe ife, onwe yense kan kowa. Amolo mi ife na emu. Na agota. Njata ba afu megide video mesia. Eme video 10 minutes. Mwa me video we edit 10 minutes. Isi ya de mebi ma amwam ife we made that video called to go buru 10 minutes. Nge nwe nwa ba na video inene so 1 minute for the nene 30 seconds and mo pota cover rubbish. Try ya no na enenelu video n'isi ka unu ghọta obugodo na nwere oda ka iji enenelu ya n'isi skip oye n'etiti na nebezi ya ka iwe nwee ike ghọta ife video because mmasị ike uru dan na nebe my video Facebook ada akwụ m ụgwọ otu obu na isi nene ya am okay
otu ọbụla isi nene ya, I'm okay because Facebook is not paying me. If I can send and check about okay, in an area of my way engagement, or even engagement again. I can't provide the for payment. You got that? Yes, my brother, he's back. Allegedly, if you want. So try yano. My young made the video. Bolo 9 minutes. I did zuzu. I young made the video. Bolo 9 minutes. Can the video to go? We are not stupid. I am my wife. We made the video. So the video the 9 minutes. In an so 1 minute or 30 seconds. What common nonsense. I appreciate everybody that congratulated me. So many people same for the fact that the motor can not me go can yes. I said no God alone no mama. Onye ọbụla na-echelu m ezigbo ife ya na-emeri. Ịghọta. Then I send the account to send the account. Can send the account. Can send the account. I'm a noble lucky $100 naira. Precious issue. Okay. I don't send that. So for you na say your account number to paste as for you. Your account. Tinya be ni eba. So I know I will still buy my own car, man. I can things to handle. Unless it's called a mother gonyem, but I still believe that my mother can gonyem because I don't come mother gonyem. Actually, so, but I can put a call. My own happiness is that Onye Eze Jesus is back. According to information reaching me now that Onye Eze Jesus is back from one of her sister. So also no Karafia. FB Farago, I send the my account to Naya Ban. Staff, you know, if I will get in Japan on a police station, so that produces evidence. You got that? Ononga. Getting Japan is an engaged. Sent 20K. There, Ella, we're going for. So getting Japan is now an engaged. Ononga keta. So up whereby I provide the of evidence. Can she wear a kidnapper? Or for his co-worker, his partner in crime. Or for his co-worker, his partner in crime. I believe that no kaya bata. So now send the account number for 200K. Now account to my pin, do me a pin done at the comment section. So ma consider this video. Thank you very much. I don't know where you can cut us here. I may go choice. I have passed my message. Are you getting me? I have passed my message. Yes. Thank God he's back. Yes. Glory be to God. busy. Ugwu kensiri ọbụla my moto elube m oge nnọọ ego moto ọbụọkwa n'ikwu ịghọta ọbụla n'ikwu elube m oge igo moto ha let the truth be told elube m oge igo moto nwegodo 30 million ma ego moto ịghọta eminent Chris, thank you very much. Send the I am mafia. So go to hospital and confirm. Send the alume go moto na. Edo nka ya ajota kwa hospital onu. Ota amalugo na hospital obu na ono na. Don't show na fa ya ekwe, aye eme mmadu allow ka abata dia for security reasons. Are you getting me? Because I'm all on the bunde.
So amaro nde bụ nde. I don't know na ya eme mmadụ ala wee badia for now, but I will try. Mụ na nwanne ya nwaanyị ka na-akpa anyway. Na sister ka na-akpa ka mma ka o yi esede. Agwago m anya gotnyesi am the whole information ebe ọ nọ and the rest. Let me go and pay him a visit. I got her. Very good, but I believe no better. Me so ko ya ka o mee video. Can everybody nde care for him. Kenekwa ndị aka ahụ for him, ndị na-ewuri anya ọkụ, ndị narị ekpe ekpere ka ọ nwụọ ebe a, ndị otu oge echi nke kafa na-amụ ya amụ ka ọ nwụrụ bịa na Chioma baby. Many of them ama mfa na ọ na m achọghị ịkpọba afa mana ka a na-abịa ndị obi ọjọọ ndị mara n'ihu gwa mpeta n'azụ ya gazi asị m ebe ọ bụla isi enene m na ọ ga-adịlụ nwoke na mma dịlụ nwaanyị na mma ọ ka bụkwa nwanne unu nwoke Okongwu dibịa adreesị ebe ife na-adị ka ọnụ na-anụ onu ya. Thank you very much. Agazie sumodie ndị na-ana m akaụntụ nọmba na akaụntụ nọmba m ebe m pin do ya daalụ.